melu emeko. Mana Paul one nigga, Obu na alo. And I'll put a zaki you in a chibusuogi. If you bet we in a chicketa, of course, all the for so. Pico. Happy in a mail to cobble, that's key. Will you can will need to a cat to see joy? Water. Oh, maybe. Stini Wagazo, Ika Ugo. It's your one I can go to me in a tanab and cobble and winter. And also boom kitab mine. Manamaya that I was so happy. Ah, what was it? You move your nature and Napoleon one name Maungo. You can a kuzibu. Ogori na ha ga-ahapụzi ya ka ofugodi anyị ikpete maazụ ka ofugodo ozi anyị ikpete maazụ. Ya takwanye ọta. Ife ba akwa nwa. Mana even choka mgbage bụ ọ bụ na mama bịa bido ka o chewe ihe ndị akọbụla problem. Igulu network tinye n'iru. Ọmụ amụ. Email paso ya mogu if give me a coach. What you mean? All the happy. Pico. Tiamu anake wa munso. Wana medical chief in. Oh manya. Jona atom kitabu make the kuya unharim naka. Wazan mo emunyaga. Mbamba agas mbamba neba. We give me ma. Kini Udugudi kamu. Anomia. We, as far as I know the concern, ngene me kamadi happy. Even the mekoni abu, can name me. Makan if me kita, bungum can mele. Pico. Thank you. Ostinacho kamijo yeras. Kenegi kisi wenyerayaka. Ogeni na neme. Obuna dika ndị mmadụ gbakunatara ya azụ na-asọzi anyị nso ịnọrọkwa nso Chukwu gọzie gị ekwu na ekwu ujo nwa gọzielu m gị gozikwe gị abụ ihe akwara mgbe onwe m ka m na-emeli ya Hey, watch out, watch out now. You go boom cable. Watch out, I like it. Hey. I can't work. Music is amazing. Wow. Okay, my only hype babu, chefugo. I want to make him made. I want to make it.
Na nwanne na anụ m na ndị asayensị polo n'ime ọ na-agba na-akụri ha na ndị awe. Eziokwu. Ị na-achị ịgwa m na ebu bako polo. Na nwanne no rules na-emene o. Polo no go do sanko na. Ọ bụ eziokwu. Ọ nọ sanko na-ekule eji. Ezigbo ezi o. Nne nwoke na-agbasi ya ike ọkwa top 9 na-akụrịta dị. Nne na ke maka nwaanyị a biko. Nne dị nwa na komisi ama ebe a. Ekwukwana ihe a. Nna nwatakịrị ya na-aligo. Nna ọ bụ na ihe anyị lụrụ bụ ihe na-adịgide. Ụmụ onye mfụrụ ụnyaahụ bụ ya batashia by Malaysia by bling bling by ego ọfụ by ma egwu ọ na-agbagosigodo abata ike dị ya anyị ga-aga itiche tomorrow ma ọ bụ nsọ fere ga ahụ ji nata etiche ka ọ mara ebe ọ nọ Ọ dị gị ude polo adịghị enwetazi gị. ị na-ala nwaanyị ajadu atụ egwu ịmara ebe dị ọ by 6 feet na ọma nkụ n'ozi na polo nọ n'ime ekulu ezi a na-aka ọkụ polo ya ịnọdụ ịka aka onwe dị nwanne anyị ga-akpọnye dị tomorrow ya tago echi anyị akpọnye dị kpọkasịa ya tago movement ya many things nwanne ama na ya dị emegodo ebele ya taa udo onwe dị na Ndụbụeze na ngwongwo anyị ka ewe enweghị na-eme nwanne ọka ebido kịta na-agụ nwanne sititutu ube nwanne enweghị na-eme ịdị oke nwanne onye a ga-emele ebele ka a ga-emele ebele ịghọtago no rules na-emele na maka obodo sika 042 Enugu 042 for life. Enugu 042 for life. Ojo suso de puti ile ba anwa ina leba na asa ma ile ba mdi ka ba onye ala kenke bukwa no nka o gini nke isukoba liru kedifo oju papa ke na anya ke ko si eme ya eme Ujumwa alikuwa kama maifa na eme imekedi Ujumwa imekedi ichi gwa na mebuko n'isi amazi m ife nna afụ amazi m ife nna afụ Ujunwa asọkwa m n'isi ma ọ dịkwa ka ibu n'isi izi na ndị mmadụ dị na arụ na ihe izi ọ dị ime mana amaghị azị Uju nene anya wepụta tụkwasị wepụta ụkwụ nene go nene ya hey Uju onye tụba gị ime so chelukwa Uju gị na Austin na-alarụ gị na Austin na-eli enwe nke bụ nwa gwalụ m si na ime mmekọta wee dị na Austin ntịrọ na anụba ntụkọ bazụ ije gị na wee na-eli enwe hey ejiri m isi kotenu kenke ka onye mma akọrọ ka ife bụ na ezinụlọ ma na udo adị na ya eje m nnọkọta nwe udo gị na nwanne ya nwoke Paul si na mama nkuru mmiri tọgbu iko o si ebe a binye gị nwa tụrụ ime si ebe a ka onye ga-akọdụrụ hey nwanụ m hell mgbabalụ na egwu unu chọọ ịlapụta m mama gịnị iwe ọgbana m ka ekunu siri wee mie ị nọ n'elu ka ọ naanị ka eki si balance wee na-enye ebe enwe Obodo sika 042 Enugu 042
for life. Enugu, 042 for life. It's a go queen fair. Acho. It's a go kwanya. Acho. It's a go queen fair. Acho. It's a go kwanya. Acho. It's a siba isa. Ipasa no buena macha. 042. One muranya. Maka guys no kweba. Ifaneme Obodo Igbo Ana tietio Ana ezigbo mo ise Ana kwaku Ana mentika dia Badanu bro Enwari fi manfu Akwasi no me teacher Onyeka na ruka Obumu na emecha Enugu 042 for life It's a good queen fair. Acho. It's a good kwanya. Acho. It's a good queen fair. Acho. It's a good kwanya. Acho. It's a good kwemene. When you find me, Bruce Adirone mene. Acho. Chai. Unyena weya. Ibata gari kiyo. Ifeneme afọ so ibata charale Kefo na go ma fimu mu abo Austin to wale give me biko atokwa me obo ihe mputa this morning ene meku na keke ma adro ma na cho we ndesi jebute ma keke be ya na akọ ma akọ ime biko ha Austin omo akira guya Austin aku ujunwa Biko atom ka muna gi one problem kita uju biko ina so agwa ka na gona ebe nwoche plan ezigbo plan na family unu as ezigbo ogo sina immediately ndo chara gi pam no ge ka nwoke si anu nwaanyi ngure connection m na keke butele Paul ofu keke na hypochest obo my own contribution na the family as ezigbo ogo ko bu yin the support of the family mana ojide na timu be na se mai okay biko hello second juagi o maka na olodo ai di zoto a Paul nwanne m ki mepere ọnụ gị na asịrị ga butere keke ha ya purchase o ife ojo Paul nwanne m o ife ojo amaka na di zoto a happen at biko happen ọrụ keke ka na agba onye wetere mmadụ si ngwa were keke ba ụlọ onwe ulu ọ ba ulu echi aya si no kwasi si a uju nwanne n'udi ka uju ogo di uju gotokwu keke ọ bụrụ mmadụ ọrụ ife ọma ifu Chineke abiri igwe na funi ya fura nzuzo mana ogi bụ nwoke izizi na-emetụ m aka ya so gị bụ nwoke mbụ maka Chineke ke mụ na gị asị na onwebe nwoke ọzọ rigo menu ị nọrọ ebe a na-agọnarị m mechie biko keke Chineke dị ndere nwoke ahụ patị bụ onye giri che kwacha kọpụ kwa iko yi okwe zụcha okwe olitu osi maka Chineke ihe ọma niile mmeri ezinụlọ gị Paul na ndị otu enwe mind ifufe tim na de gbagbo na-agba tikete na-agba na-eti ọma na okwu ya biko ejike m na igwe m ngwa na ị ga-anụ m igwekwa m ngwa na ị ga-anụ m Austin isikwa m na ị ga-anọgide with me no matter ihe ọbụla ọ bụ achọ mma akwụkwọ gị aka mma akwụkwọ gị aka ọ bụ odogwu obebe tie kpọ ndị otu tie m ọkwa ya na ndị amị na-ejezi kịta ya na ndị amị nọ dade ejide na-eti nsị mba na Paul bụ odogwu o ekwu okwu na-eche ka nnụ gosi n'ikpe mgbe ọkọtọ n'ikpe mgbe na gịnị okwu ya mana ọ bụrụ ebe nọ gbegbe gba ike dị ya onye ma ma ngwo ọ karịsịkwa ndụ ebe ya asị Paul na biko ịma ikpe mụ na aga ọ dịbazi alụchu amen ka okpechukwu ikpe mụ na gị ka nchebiri gị na-eme na efe ka ọ dị
Ibe asine maka chika fuka no nwoke. Keke bo nwoke no nwoke fante ke. Pante go dey lu yin ide asu amili. Iti su dey ko se lilo, wo ka dey afia. Ah. Yeah. Obodo sika. 042. Yeah. Ah. Enugu 042 for life. Ah. Enugu 042 for life. Isego kwife. Acho. Isego kwanya. Acho. Isego kwife. Acho. Ah. Obodo sika. 042. Yeah. Ah. Enugu 042. Oyi bi anu ya ka enwe o. Mmadu nwere eba ire etu onye. Owu aga ire odu go so le buru go si. Oyi bi aga godi ga enwe. Hapo yin na mebi ko sada. Mmadu nwere ire etu onye ga-esi ofe onye ga-esi. Open condolence ga aga. Oni ka njigodi ga aju na. Akwa anyị na form ebe ni na ebe aja akwa. Onwa anyị nwunu ka onye ọ na-enye anyị na-egute gị. Okay. O moment abera ke ya mvi melo wogi. Obu na agwacha acho ke ba ya kio. Yes ni nwa anya na-esi. Aye, imonu ju. Ujo mwesi mirioko. Ujo mwesi nyeba karume. So, mmadu nwere ebe. No, okay, for Zana. I was a crime.
Kebia. Come on, Pastor! Anom na sanko. Anom na sanko na ata na akuya. No na asa pe savana. Asa chi savana. E gba pass ole. O to aga nsi rapid. O ya ki gaju. Ha gi gaju. Nwanne gị nwaanyị ji obi ụtọ ịbịa zute gị n'ịnata ịbịaba na-ajụ m ihe o nwere ị kwesịrị ịjụ m ọ bụrụ ebe a ka ị ga-akụ ya ama m na onwe ya mere na onye m ga-eji nwayọ kọọrọ gị mana ama m na ị mara mma anyị nkwa ịjụkwa m ka mma anyị si wee nwụọ onye ị kwesịrị ibu ụzọ jụwa ma ọ bụrụ ihe anyị na-ajụ m nkịta ahụ a onwe ihe mme gị Obodo sika 042 yeah Enugu 042 for life Enugu 042 for life Isago kwife acho Isago kwanya acho Isago kwife acho nwanne m biko bịa nkirie nne ga adịgo ready Rafi me ga-asị ya abụọ biko imeri nne ọbụla meobe mefe afọ ime a nwa efe m ga-ajụ gị ihe mere mego nwa bụ odogwu na mmiri abụọ m n'anya Ezinụlọ na-asago onwe ya ọzọ fọ
gbanya mgbọrọgwụ maka na mkpamkpa ga-abakwa gbanya mgbọrọgwụ maka na ife dị egwu ga-emekwa o jikwa iwe anata o jikwa anọ ya nsa anata ọ batawago olo anatago ọ batawago apasino anatago anya dala onwere ụbọchị ọbụla gafere ịda anọ pọtọpọtọpọtọpọ na-agba egbe biko nyere anyị aka amaghịzi m ike dị ife anyị arụzie ike agwụghị anyị dị igwe nweenụ ndidi polisi nọ n'ọrụ ka anyị ga-esi nwee ndidi ebe ụmụaka a na-egbu ụbọchị niile bụ ụmụaka anyị enwere ụbọchị ga-agafe a ga-enwereta ụmụaka anyị egbu isi anyị nwee ndidi ụmụaka ga-eneta anyị ụmụaka ga-achị obodo a n'oge na-adịrị anya ka anyị ga-esi nwee ndidi onwe ife ọbụla anyị anya na-ejikwebe ahụ anyị anụzi mebekwu ya emebe o igwe ịna-anya ma mụnwa na onwe m n'ebe a ma ndị uwe ojii one tụnyego ndụ ha n'ọrụ a ịfụ na ori a ma mpụ a niile dị n'obodo a kwụsị anyị nọrọ nkịtị anyị nọ ka afọ ka anyị ga-esi memi na arụ niile a dị n'obodo a mebekwu ya o kedụzi ụlọ ọba anyị nwere ndị uwe ojii anyị na-atagbu onwe anyị n'afọ ndụ anyị niile anyị nọ n'ọgbaghara nkwe ka ọ dị igwe nweenụ ndidi oke adakwa na-eri ihe onye mụ anya ụbọchị niile bụ nke onye ori ma sọsọ ofu ụbọchị bụ nke onye nwe ụlọ cheka ndị ọrụ ndị obodo nyere ọ bụzikwa na polisi ama n'onwe anyị ga-achọ rekọtụ m
na amakwa m ise gwa na ebe eme o sikobe mbinye bọcha na maka m ga-ejigoro gị bido ese m ga-egwa nga bụkwa gị mmụọ gị amakwa m iji nye obi bịabe mbere akọ mba eme nsa gaa sikobe m nwa bikwa na waba kịta si onwere m na nwe ọkwara m onwe m onyeisi onwe m ka m bugodo ụzọ nkutuo nchịkọ yọcha digodi na nke achụgba ọgwụ kwụsị ya ihe m na ihe eme ama nwoke ibi abịa ime na ka ngwụkwa anyị mena ya nwere ishu mena ya nwee ishu mgbe ya asụ ka wee m ya nwee ishu bụ igwe m na-ebidogodi n'igwe abụkọ na ịgwara ya m ga-ebidokwa na gị o nwanne ime ihe omini na nje nga na nwere ya mme mmadụ ma mụọ ma nwụọ nwanne rizin enye ya chekigodi ya balansị ya wepụ tie kwuzie ọ bụla ọ ga-adị gị mma google nwa ya kedị ụkwa from here now na ka ọ bụza na ibe nwezi ibu na Wanke mmadụ no rules na-eme ka efe na-eme n'ime ka ọrụ m na ka efe na-eme n'ime erugodi m ebe a banye ihe mbụ nwụọ prezido ibekwa enwe nwoke anyị meet n'ime a na-agba Austin I want one leg. This guy on the lemon escape me. Nah, you know ya actually let's know if no hide. Bagam. This guy the back only just see Ben in Ibumbe. This is a cutting cause you Ben. O can catch him. Yeah, John if you are not nice no if. I tell you the you bog was in panico. None no na what you go applique any man apishal. Applique any me. Na one man experience now. Come and boom on the just battle computer. You made him. Eh, come for that man and theater. You may buy. Eh, Bama. One name can all have no naked and you young man. The flesh or them blood over us. You make what? Hey, I'm blind. Don't come on. On the bill be special. I try to go ye. Kamaka, make a had them. No, man, pass on no will. Bafana up, go. Ah! Hey, what is that? No one more music. That who are chonji pena. I got who are chonji pena. I buy Pepe. He can't go. He can't go. You come on, he can't go. Casino.
Na amakwa m isi gwa ebe eme o. Sikobe mpinye bọchana. Maka nge ejigoro ibido. Ese nge kwa nge bụkwa nge mwakpo gị. Amakwa m iji nyi obi bịabe mbere akọ mbe emensa. Guys, sikobe mbwa. Bi kwa na waba kita. Si, mwana ngwere mwana ngwe. Amakwa almonwe mo n'isi onwe m. Ka m kudu ụzọ kutuo nchikọ yọta. Idigori na nke atụgbọ ọgwụ. Kwụsị ya na ihe. Ama nwoke ebia ime na ka ngwakwa anyị mara ya nwere issue. Mụ na nwe issue mgbe ya na soka we. Em na nwe issue bụ igwe. Na ebidogori n'igwe. Abụkọ na ịgwara ya. Nge jikwara nge bidokwara gị o. Nwanne ime ihe omini. Ime ihe omini na nje nga. Na nwere ya mme mmadụ. My mom anwụọ. Nwanne reason ya na check godi balance ya wepụt ekwuzie ọbụla ọ ga-adị gị mma. Google ya. God. Okwa from here now. Na ka obuza na ibe nwezi. One mmadụ no rules na-eme ka efe na-eme niile. Elugodi ma ebe a ba ihe mbụ nwa president. This guy, on the level scheme, we na. Cheno ya achu na let's know if no high. This guy, the back, only just see Ben in Igbo. This is a cutting cost you Ben. I can catch him. Nanu no la wa dikko appliquer ni ma na bisa ko. Appliquer ni me. Na one man go experience now. I'm a woman just put on contact. Eh, come on. Then man we na tell. Iba mo. One day mo kono na ko. The flesh, the blood. Ni me kwa. Eh, I'm blind no more. Mo out on the special. So na go yi. Na men pasa kono go. Baba na apa tago. Obodo sita 042. Yeah. Enugu 042 for life. Enugu 042.
Makana Odege Boom. Near my poor, looking at our was at the idea. Nwanke mmadụ enwego rules na-emene na-akwụ n'okwu n'ugwu m ihe na-eme enwego rules na-emene nna gba na anya ọkpara eze gba anya ọkpara eze ka anyị mara ihe na-eme nwanne polo abatago nna nwanne gbagodi break bịa nna efu ya n'anya gị na-akpọ ka ọba ihe anụ na ntị nwanke mmadụ eyi mo ene bu fake news afun polo ife di n'iru polo bu ti ma aji nga atụ na atụ ịtụkwa ya atụ nda ọkụ anụgụ mgbe ara ọkụ kwesiokwu nwanne nna nwanne bịa ka ngwa gị na bụ ukwu nne gị nwanne a na-amụ ma bridge ikwu nne nwa ọka dị ma ọ gbalibe ya nwanne a na-amụ gana nwanne gaa ka anyị panyegodi ihe gana ka nna abanye nwanne ngwa ka ọ dị ya guys n'ọsọ ọ na-arutego Apasino, mama, Polo, Apasino, papa, I don't I don't go Piruefi, Obi Yadiroqua Yama, Ojiwa Nata, Ojiwa Noyasa Nata, Abatawago. So if you don't get one more, you may see a ball. Okazimo. One. Seguro. I say no so Onarutego Una makwane fadi egu game Onarutego Chai Onya buna kwado kwa kwado. You know, that reminds me. What about this guy? Okay, this guy. Ifan, what is he? It's okay. Are you sure? Yeah. Oh, we need some meat here. Where's the lady?
One the main banus here. No rules, no man. Follow move about. What's going on? Emmy's girl, and you forgot one on Monday. Now, come with this guy now. Take him no miss. Also, you never. Oh, I need an opera man. I too. No, what for you? But the mommy school, Mamago. No, wow. Because in nine, you can't look at that. Yeah, one come out. Also, any way, boo, I will. Okay, for you. Who will cross our Bogon, TB Joshua Man. Ah, I came around last half master and came back. Nabiko Polo, because you are you got the knock. Now you want me to be. Can't get it. Now about I have done you if you got to go. But now, hey, only enjoy you. Now, go my alcohol, Sanko too much. Otiba go down on the cake over. Oh, na Sanko. Hey, na Sanko now. Sanko the boy. Funny, I'm going to bring fan a column model. I don't call blue female, a cheeky blue female. Then I forgot one. More batana bait near park and no to an enemy. Maka quack again. No one more battalion and Sanko no, and when the Navy presido at one more about the good down. No one was so. And if you were canaricism, mobile and one the slim and I war, see touch off. Sinners who can't eat the more child or Ludan. Polo! You refi. I'm on a go bear. No Polo more culture. Now, Rapo, more like I said, I don't call blue female, Cobico. Oh, Jay, in honor of the Nisio way. Polo Ibu that you want to come was a reason when chair or the easy. Yatago, Japata, and Atamuki Buka boy. Yatago. You know what? I got money. You know what I'm saying, right? See, I'm here to have fun. You feel me? What about this guy? Right. Hey, what's up? Hey, you guys all right? You know what? I need some drinks over there on me. Okay, no problem. Hey, dear phone, Dalo. I want to go to Dalo. Man, I'm not coming on Facebook. One day, I'm on Facebook in my phone. Now, one day. Because I keep it as in my won't go to party here. He down on my. When you can't on my, no can be a barrier. No matter is not knowing by force. Matter is not here. Now, I'll book up wasting you. Nagai, ta walk. Okay, you do that. That's how we roll. Apasino, mama. Polo, Apasino, papa. I don't you go feel the feel. Obi had the rock why I'm Ojiwi wa nata, Ojiwa no yasa nata. Obata wago. Olo wa nata go. Obata wago. Apasino anata go. Obata wago. Onyo boga loso. Obata wago. I'm gonna hit your eyes here, man. Wait for ice. Oh. I'm your bro. Come on, go on, sauce, I'm your bro. You know, bro. Now, yalla. That is Sean. So, you know, what is the American? I'm the bad news. Nigga, man. Spend my life, bro. You can have all of it. Wake up, Muta. I got some money. You can have all of it, please. Please. You can have my. Okay, Pico. You're my bro. Okay, you spend my life, please. Obodo sika 042. Yeah. Enugu
042 for life. Enugu 042 for life. It's a good quiver. Acho. Austin Fanny. I'm not Austin Fanny. Now I'm going to Austin and Banga Bulava. Now I'm Austin Fanny. Imani Lego. Austin Desegron or Dwa. Austin making what I could come. Yeah? I'm going to use Tokumbo. Imoro. Austin Bacaneti, Kitu Kwaba, Bakongo. Come back here. Salamana, you know that. Go on about so. Hey, I don't know. So, Jimmy, Barno. I think about no now. Bani me say, watch out, I ain't giving a man. The banana can sweat to the most meeting and a prison. What's wrong? We are like that. What did the boys say? What's the angle? We must have yourself. Surely they said he won't come for. Apasino, mama. Polo, Apasino, papa. Obo. Ejimozioma. Iwe pareka mo, we na mu ni. Iwe. Iwe. Yo. You don't know again, look how you ball me. Now, itu bajize consider
What did you mean like I'm busy? Again. Ice marble. What a man asked it. No. Adima. When they go on up here? Paul. Paul, yeah. Because we are night try here. Oh, what do you want, Amma? So boy. Nice. On Mba nne na nsogbu na ije anya ma gbuo anya bịara na ya zie ya ozi naba adị mma daalụ nna daalụ good afternoon. Check. Sir? On the map, come on, Babylon. I see, yeah. I try to go away. I want to read you now, but I won't food yourself. If you see bombo, you are not bomb. You don't cook bombo. Bombo sauce. Bombo. Go from there. They are drum me, man. They will be chineke. On them, sit to patch the consider. Now, when you come in, be by ni umbe. Could you even melo mado?
enwenne gebe mmerụ ndị a afọ ya etisi ebe a nwere mmepepe su n'ime ịmụkọ ihe osi ịmụkọ president n'ime ịmụ ịnọdụ a si m na ọma ịmụ ịnọdụ a ngwa ịmụ ya na Boston fani si m na ịma biko ama m na ịtara afọ gbaarụ enwekwa ofu ihe nchi yọ gị ị ga-abịakwa ka ije mara ihe igwe ji akpọrọ gị inyezi m tiketi maka ozugbo igwe isi igwe apụọ mba ọ dịkwa ka igwe na-atụ ụjọ ibe ya mere o ji ezete ndị asa ha bịa biko nwanne m ka ije nụ o gwa ngwa gị were ihe taa n'abalị ka ọ bụla anwụnta biko nwanne m biko ka nsogbu ife ga ọnụ ama nkọcha ife ntị ga-anụ ịbụrụ nwoke ịbụrụ nwaanyị nwanne kekwe nkụcha chere kwanya mgbọrọgwure maka na mkpamkpa ga-agbakwa kwanya mgbọrọgwure maka na ife dị egwu ga-emekwa o jikwa iwe anata o jikwa anọ ya nsa anata ọ batawago olo anatago ọ batawago Apasino, mama, Polo, Apasino, papa, I don't I don't you go efi, Obi had the rock wayama, Oji wa nata, Oji kwa no yasa nata, Abatawago, Polo, Anatago, Abatawago. Apasino anatago, obatawago. Opana we are polo. Kada bono. Opana ogo polo. Papa wa ineko. Moptara ino bego isa. Come on. Ana papa wa ina puala. Na wanna ya sana ebo isa. Tá, uma vitória só. Olha na boca de polo Nego. Essa one é boa. Come on. Essa one here is só. You better walk. Olha tudo para cá. Tu dá uma isso. Tu dá uma isso. Obodo. Na kai botano ya. Na kai botano. Obodo sika 042.
again, if you go here. And the case for name. Obodo sika. Go for two. Free me man. Oh, he's a non-killer man. Come on, you consider. He's a destiny killer man. He's a rude boy. And I'll go to one day. I beg free me man. Ne kwano wapasino le.
Nekwano wapasino apasino. Criminal, number one in the area. You know, you want to come Apasino, just to mesmerize. One realize, no one no apasino le. No one no apasino. No one no apasino le. No one no apasino. Apasino le. Apasino le. Let's see to budget they consider. No quando apasino le, no quando apasino apasino le, apasino le, no quando apasino le, no quando apasino apasino le, apasino le. Doctor drinks on the beat. Honey on the mix. I beg free me man. I beg free me man. Oh, he's a non-killer man. Some my boys that I say he's a destiny killer man. He's a real rude boy. And now he go to one year. I beg free me man. No quando apasino le, no quando apasino apasino le, apasino le, no quando apasino le, no quando apasino apasino le, apasino le. He's a smooth criminal, number one in the area. He's a no-go area. You no go fit tell I'm criminal. Ibaria, okay, make one give. Ibaria, okay, teacher kwagi. Apasino, no one know whether you be man or woman. No, Ibu Chifo, Ibu Nzenozo, Ibu Zigwe, Olo no Sabio. Apasino just a terrorize. Apasino just a mesmerize. One realize. No one no apasino le. No one no apasino
Chogacho, ewale kwa onyo ganya. Apasino, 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 Apasino. When you talk of the guns on a piwapia, up boy turn away. One day igawa, awagolu awada, little mugu. Last thought chopper, I saw ganya. He's a non-killer man. Some my boys that I say he's a destiny killer man. He's a real rude boy. And I'll go to one day. I beg free me man. The one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. The one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. The one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. The one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. Doctor dreams on the beat. Honey underneath. The one who Apasino I beg free me man. I beg free me man. Ooh yeah. I beg free me man. Oh, he's a non-killer man. Some my boys that I say he's a destiny killer man. He's a real rude boy. And I'll go to one day. I beg free me man. The one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. The one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. He's a smooth criminal, number one in the area. He's a no-go area. You no go fit tell I'm criminal. Ibaria, okay, make way different. Ibaria, okay, teacher kwagi. Apasino, no one know whether you be man or woman. No, Ibu chifo, Ibu nzenozo, Ibu zigwe, although no sabio. Apasino just a terrorize. Apasino just a mesmerize. When they realize the one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. The one who Apasino le. The one who Apasino Apasino le. Apasino le. Chogacho, ewale kwa onyo ganya. Apasino, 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 Apasino. When you talk of the guns on a piwapia, up boy turn away. One day igawa, awagolu awada, little mugu. Last thought chopper, I saw ganyopia. He's a non-killer man. Some my boys that I say he's a destiny killer man. He's a real rude boy. And I'll go to one day. I beg free me man. The one who Apasino le. The one who Apasino Apasino le.
Doctor drinks on the beat. Honey on the mix. I beg free me man. Ooh yeah, I beg free me man. Ooh yeah, I beg free me man. Oh, he's a non-killer man. Some my boys that I say he's a destiny killer man. He's a real rude boy. And now he go to one year. I beg free me man. No one know what passino le. No one know what passino Apasino le. Apasino le. No one know what passino le. No one know what passino Apasino le. Apasino le. He's a smooth criminal, number one in the area. He's a no-go area. You no go fit tell I'm criminal. Ibo area, okay, make way give. Ibo area, okay, teach up what you. Apasino, no one know whether you be man or woman. No, Ibu Chifo, Ibu Nzenoso, Ibu Zigwe, no Sabio. Apasino just a terrorize. Apasino just a mesmerize. One realize, no one know Apasino. No one know Apasino. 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 No one know Apasino. No one know Apasino. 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 You know, that reminds me. What about this guy? Okay, this guy. Ifan, what is he? It's okay. Are you sure? Yeah. Oh, we need some meat here. Where's the lady? I want to be in Banuzi. No rules, man. Follow mood guy back. No, going on, no. Amy's going girl, and you forgot one on one. Now, come this guy now high. Take him no miss here. Also, you never. Oh, I need an opera man, I too. No, what for you? But the mommy school, Mamma go. No, wow. Because in I can look in eye. Yeah, one come out. Also, anyway, who are you? Okay, forget. We'll cross our Bogon. TB Joshua man up. But the camera run last half mass and came back and born. Nabiko Polo. Because you are you got the knock. Now you want me to be. Can't get it. Now about I have done you if you got to go. But now hey, only enjoy you could. Now no go my call Sanko too much. Otiba go them on the cake over. Oh, na Sanko. Hey, na Sanko now. Sanko the boy. Funny, I'm gonna brief and I call him Mado. I don't call blue film. I can checkly blue film. He's gonna have a goal one. More better than a bait near park and no to an enemy. Maka ko again. Na one more better than Sanko no. And when the nephew presido, I told him about the good down. No one was so. And if you were canary season, more better than one of the slim and I will see touch.
si n'azụ ka ọ na-erute m nwaja ya olugodo ana Polo iru efi ama na agụbịa na Polo nwoke ọcha na rapụ mụ like I said adịghị akọ blue film akọ biko ọ ije dị na ọ nọgide n'isi onwe Polo ibu dadiwa nwanne ka ngwazi agha eziokwu ekwenche ọ dịrị izi yatago jekwacha ya na ta nwoke bụkwa akpọị yatago. You know what? I got money. You know what I'm saying, right? See, I'm here to have fun. You feel me? What about this guy? Right. Hey, what's up? Hey guys, all right? You know what? I need some drinks over there on me. Okay, no problem. Media phone dalo. I wanna go na dalo. Mana nọrọ kam na Facebook. Nwanne na Facebook inwe phone. Na nwanne. Kesi nke ibutezi mmanya ofu akpati ya dọọ ihe ide aṅụ mmanya. Onye ka ada aṅụ mmanya nọrọ ka ndị bịa bịara ya. Na mmata gị si n'ọnụ ịṅụ mmanya by force. Mata gị si n'ọnụ here. Onye na ọbụgoro akwa isinye n'ọkụ. Na agaghị taa akwụ ọkụ. Okay, you do that. That's how we roll. Apasino, mama. Apasino, papa. What's wrong with you, nigga? I'm gonna hit your eyes here, man. Wait for Ice. Oh. Please. I'm your bro. Come on, go on, also, I'm your bro. You know, bro. Now, yala. That ice, John, so in a American, I'm a baby. Nigga, man. Spend my life, bro. You can have all of it. We're gonna muta. Yeah, I got some money. You can have all of it, please. You can have my. Okay, Biko. My bro. Okay, yipute. One inch here, man. Talk and the begging. Well, one would see money. Spend my life, please. Obodo sika 042. Yeah. Enugu 042 for life. Enugu 042 for life. It's a good thing. Acho. Austin Fanny. Austin Fanny. Now I'm Austin Banga Bulava Ungo. Now I'm Austin Fanny. Why? I'm Igbo. Imani Lego. Austin desegro no doa. Austin megi watch.com. Yeah. Emukadi buzi utokumbo. Imoro. Austin bakana eti kitu kwa ba na e bakoro onwugo. Ukeme. Come back here. Book Salamana, you know that. To go on about so. Hey, easy. I don't know, so them go. Banno. I think about no now. Bani me say watch but I ain't gonna get mad man. We ba na ko to the most meeting na prison Austin panel. Us no go. Wa ko yi. Austin ango. We are like that. What did the quarter say? My man, none of you. What's the angle? We must agree yourself. So, it is a deep woman.
Apasino, mama. Polo, Apasino, papa. I don't God, give us some. Joy butter. On butter kina butter. Moembo. Gine. Apasino. Boy villager. Moe. Wanjiko. Hi. Ndi bebe na sanko eh. Baby na je. Wala. Wala bi. Joy butter. Ikija butter mo deba. All me up. Hold me. Guy may be ilu eni we have mine aka na ebe na hazi ofa. Ina ana ka be fun pa ebo baso de anwa kam. Baga to baro jide consider. Hey! Because guys say now so na rutego. Una makwane fani egu gana na rutego. Hey, onya buna kwado kwa kwado na rutego. Onwa mankota ifanya gafu. Amen. Oye kina popo. Oye kina popo. Apa mba Apasino. Apa wa mama. Obo. Eji mo ozi ọma. Iwe kpari ka mụ, ị na-amụ n'iyi. Igwe! Igwe ebe. Gị na nwa oge eme ka ọ ka nwunye ugbo ọrụ ya. Na-arụ ka ị na. Igwe n'ihi ezianị igwe fuo ka o si ahụte n'obi nke abụkwa gị na nwa ime ị na-asị m nọ n'iyi gị na nwa ime ka ọ nwunye ịbụ ọrụ na ị na-asị m nọ n'iyi ife ngabiga ịma ofu arụfụ m n'ime nga na nnụ na nne m nwụ igwe nwere obi ịdị heartless nwere obi ịtụba ajịjịze consider igwe wee chọrọ ime nwa ị ka mmezie Ice marble. But I'm not nasty.
Hello, whenever. Hey, no. Yeah, good. Adima. When they go on up here? Paul. Paul, yeah. Because you wear a night try fair. Oh, okay. What do you want, Amma? I'm boy. Wow. Nice. Oh, no. Mba na-enye na nsogbu na ije anya ma gbuo anya oge bịara na anya zie ya ozi naba ọ dị mma daalụ na daalụ Good afternoon. Hi, Nick. Check. Oh, sir? You better say it goes. Say now. Consegui Luana. Nsi bombo onye omna bo irenku bombo bono so se bombo kwefu ndị a dọrọ m imere ndị enwere obi Chineke nwanne m situpa jide consider na ọwụrụ kọmi mbiba n'ikpu mbe kedu ife mmelụ mmadụ nwanne m ka ebe mmelụ ndị a afọ ya etisi ebe a nwere mmepepe su n'ime ịmụkọ ihe osi ịmụkọ ya president n'ime ịmụ ịnọdụ a sim na ọma ịmụ ịnọdụ a ngwa ịmụ ya na Boston fani sim na ịma gbaarụ biko ama m na ịtara afọ gbaarụ nwekwa ofu ihe nchi ịyọ gị ị ga-abịakwa ka ije mara ihe igwe ji akpọrọ gị ise gị ngwe inyezi am tiketi maka road wo igwe isi igwe apụọ mba ọ dịkwa ka igwe na-atụ ụjọ ibe ya mere o ji wee zete ndị asa ha bịa biko nwanne m ka ije nụ o nwa ngwa gị were ihe taa n'abalị ka ọ bụla anwụnta biko nwanne m ka ije nụ nwanne m mere biko ka nsị godo ife ga mkiri a ọnụ ama nkọcha ife ntị ga-anụ ịbụrụ nwoke ịbụrụ nwaanyị nwanne kekwe nkụcha chere nwanye mgbọrọgwure maka na mkpamkpa ga-abakwa nwanye mgbọrọgwure maka na ife dị egwu ga-emekwa o jikwa iwe anata o jikwa anọ ya nsa anata ọ batawago enyi mba gị na ọdị isi obodo nne mara uso onye ka na-agwa anyị na ọdịgo na-emene na ọ confirm ya mụ na this guy na no igwe dị rules igwe enyego polo akala
si o nweta anyị nya leba anyị ọkụ okwefọ nna imagine that onye Pharisee ka igwe nyesila akala nwoke ji hazie onwe ya mapụta okwe nna nwanne onye kasị na nwoke si na o nweta anyị ihe ọ ga-ele anyị bụ ọkụ dịka tararara ọ bụrụ ọkwa gwara pid ka nna agwa gold ka onye kasị na-agwa m ihe a mụ akogodi mana ihe na-achọ ịgwa gị na-abụ nwanne ka anyị jezie nụ hazie maka polisi ada nọ n'ụzọ dị mma anyị nwetazie ọkwa a na-akpụ ya polo papawa anụ m n'oche njigokwazawa apasino nwanne ịghọta onye a ga-emele ebele ka a ga-emele ebele polisi ada nọ n'ụzọ dị mma Apasino mama polo apasino papa Odonye gokwiru efi obi ya dirokwa ya nna ojikwa iwe anata ojikwa no ya sanata obakawago olo anatago obakawago apasino anatago obakawago kedebono okay opanya abuya polo kedebono owagonu umuale ya sana eba opanya ogo polo papa wa ineko moputara ino bego iso come on ana papa wa inapu alla napu alla na wanna ya sana eba iso owagonu oyo ngwa owago ta ya moputara iso owago ana ogo polo ineko kedebo come on! Yes, I'm here, I saw. The bag, Wago. Yes, I need to keep a power. To down my son. To down my son. Are we both? Nakaibatano. Obodo sika. Go for two. One kesi film. One kemo. Na dadi wa oba yi wasn't kiti. Oya kazema. Na one kesi ki black and I was good bone. Na wow. Na one kesi film. One kemo. My gunshot by Kefrem is in. Na one tango. No way to that here. No one kisi fele me here. Eh? No this guy never go here. Ana kisi fele me. Nah, no wa. Ya bunu hagi yo na tinye aka yo men no here. Ya tinye aka. Na why for guy? Go you black and black. Mo go London che. Ya bu ka bai wo Obodo we go. Na tibi kwa ni achi mi achi atokwa ni ato. Tokwa ya ato nda o ka no go mbala. Na one obi aja keep na. Hey. Na one ki ni misle mo. One kemma. Obodo sika. Go for two.
Now I balance you to me with Tony Apollo face. Oh, my face Apollo. Enough, see me, that guy, I was Apollo, and me pass. Hi. Isugo polo. I'm an Isugila. I'm an Isugo polo. Makane winning now by polo. I'm winning now by polo. War polo, I get it. I get messing. Jolly good, jolly. I believe I am a pot. If I got one euro, we Malukagi see me if I am more kagi and one warm. What even nego? So everybody go now, I gauge Bonyeka. Bonyeka boyka lie all one. I onye kai ko asiali fenine we ebo jai no ko maluko ke siga ya bolu opulu ko dum ma onne ojilu ma o subu e o den na o tem na afi na wa na gbata afi opotiti ego obodo inspiration ko na enye mo opolo mo o na ya inspiration ka banyere wanne oso chai ba wa ibu isi kana ko no lo Ayi mba ma sin ife na egbu odogwu ife oli n'ọnụ na afi gburu ya na nwanne gị ntị ya police ara nọ nata n'ụzọ dị mma nwanne o jebego aka ara nọ n'ụzọ dị mma Somebody to consider! Apasino papa I don't I don't you go piru efi obi ya di rokwa ya na ojikwa iwa nata ojikwa no ya za nata obaka wago nata go kezi jezi di okwu orugon nwanne firi ga na emebi obodo a ebulu mu aba papa nwa mama bube na nga unto you guy ituro jide consider na wali ina atamo ọkụ tedi yosi ga emem ora ebo ki ga agbam ora nwelu obala ka ị ga anwụ inwetagom inugodi ihe niile ka ibuluzie gị tese kwasị ọrụ obodo ka ibuluzie ezigbo mmadụ ọkwa ya ka emesịa ga eze ndị Igbo ka mụ abuluzie eze ndị Igbo mana mala amalụ ha na-agbapụ ofu spelling ịghọtago ofu spelling ka eze ndị Igbo na eze ndị Igbo bụ nwanne Onyeka anyị na Onyeka na-alụ ihe niile ịghọtago anyị nwa kidnap buru ndị a niile na-eme ihe niile a na-ede n'obodo malụzie amalụ ma ọ dị ị ga-abụọ tụmajire kọsida I beg free me man. He's a non-killer man. He's a destiny killer man. He's a real rude boy. And now he got the one day. I beg free me man. Ne kwano wapasino le. Ne kwano wapasino I'm going to tell Nwa boss on the now, the nanga Obodo. Nga munyo Obodo ko no be kwete. Enwe ebe m na-aga. Nyere m line ka m se mebe. Nice. What did you consider? He's a smooth criminal, number one in the area. One day feel Agi Onyeka kana alum kam and let's come na Igbo. Kuma na Africa man. Agi na yimba kana alu. Kina yimba na alu na yesi obodo ai. Oh, ba ni men kina yimba alu bazian. Governor, listen. What about possible you're going to do for his own? Kill what is on.
I Piriana. Let's see to budget the consumer. Nekwano wapasino le, nekwano wapasino apasino le, apasino le, nekwano wapasino le, nekwano wapasino apasino le, apasino le. Apopo, onto onye no jonya na ba. Ai hobun. Kasi no na Paul gi jebe nga no mo nwa mmudo dị ndụ netekwu nwa mmụ. Mwana ka nọrọ ebe akwụ nwa mmudo. Na-egba anyị na pa agagharị n'iru. Witi mkpọta gị na n'otu gị na-emegharị ebe. Ya kwa ndị bi Igbo nwanne nwoke na. Mana onye aka onye ka dị n'ihe a. Onye ka nke ịma. Aki a dị na ya o tie gị aka onye ka dị na ya ma thank God. O tiela aka mma be ya ka Taliban leader. Ị ghọtara ihe na achọ ịkọlụ gị aka onye ka dị n'ime ihe a. Onye ka nke m aka ya dị na ya. Ma na onye ka kidnap Ruby nwa isi mmiri wee gụọ obi na-achụgharị m ebe niile eburu mbube nga onto se na kidnap. Chalo. Ya, onye ko igu nwoke. Maria na ka ọ ga-ejego m udo ka estate na ọka na tagodo udo. Ịba n'ime ọfịa. Ị ga mmadụ si dasi. Oh, bien, maman, vous venez vous c'est moi, gars. Ina ihe na-ejikọrọ polo wee bịakwute unu na obodo a kịta n'etiti ama ebe a kịta bụ iji gosi unu na polo na aka ya dị ọcha na mpụ niile a ma ori niile a na-ezu n'obodo a. Onye ka nọ na sel anyị wee confess ya ya na onye mba na-akpa arụ niile ha aka polo dị ọcha. Ruby nwa isi mmiri onye ka ha bụ ihe nwụchikọrọ ya ọ bụrụ polo nyere anyị aka wee nwụchikọọ ha ncha ma ndị anyị gbagbugo ebe ha na-ataki anyị
aka polo dị ọcha nyanwa nyere polisi aka ha wee rụọ ọrụ ha aka polo dị ọcha n'ori niile igwe akpọzina m onye ọbụla ebo m ebubo n'obodo a njikwa na-eme nke ọzọ na-eme nke eni okwu na-emego nkwafu ọbara okwu na-adịgo obi na-adịgo mmanụ polo nataba aka m adịrị ya okwu na-anụ gị ya aka m adịrị ya na-ebo nwa obi dị ọgụpụ obodo a ụda ma adịkwa Pasino, pasino, pasi nwa. Asị nke nkene gị maka ife imeela anyị n'obodo a. Otu isi wee mee tụfusie ụmụ ekperima gbuo ndị Igbo fa gbafusie udo wee batakwa n'obodo anyị. Biko asị ka anyị kene gị. Daalụ o. Igwe ife ọbụla m emere m onwe m mekwalụ ndị ofenza so a sị na onye kwụ ụgwọ o ji nwere onwe akwụgwọ m ya biko igwe ọnwa egwu iji kwụkwa nke gị oke nwa dike a na-akpọ ogwu n'anya ọnụ anyị juru na-ekene ọ bụrụ na arụ anyị niile bụ sọ ọnụ ọ ghara ezu inye gị ekene maka ife ọma imeela anyị chekwa ejigolo gị kwara ngwa ọrụ ebe anyị agbanyere mkpali niile anyị eri ma ana m asị gị biko onye si ejide ka o ji bụ onye ji na-eme ọbụ ọfụma jide ka iji anyị na-ekpe ekpere na Chineke ga na-edu gị mana uje gị mana mbata gị mụ na ndị ichie anyị fụrụ ebe a anyị si ka ihe okene gị obele anyị yọ and anyị na-achọ ịyọ gị asịkwa n'anya mba anyị na-ayọ gị ka ọ bụrụ gị na ndị otu gị ga na-echedola anyị obodo a maka anyị ma ife arapụ gị n'aka ọ nọkwa n'ezigbo aka onwekwa ife ga-eme ụmụ ekperima anụ n'ọgụnwa bụ onye bụrụ onye isi ndị nche oke n'ọzọ ngwere n'ọsọ otu aka ọ dị asị ka ihe ọ dị biko igwe anụgokwa m ife onye mana nke onye isi ndị nche ọkwa nwere onye isi ndị nche n'obodo a na-akpọ ikpe ama Igbo si na nkụ dị na mba na-ehere mba biko ikpe ama bụrụ onye isi ndị nche ọ bụ ka m nwa m ekwe ife nne ma nwee ife ndị ofenza chọọ ka m meelụfa I will do that. Anyị mana onye anwa wee rara ọrụ a chọọ itinye gị ya na maka na onye mụ nwa ma ụdị mmụọ mụ ọ na-abịa anyị ka ike tinyere agụ n'ọnụ na enwere onye kwere na agwa tagbuo n'onye ahụ osi ebe ebe biko hụ anyị nwere tụkwasị ebe jere anyị ya bụ Apasino oke nwa ọkwa ibe ọbata ụna dị mma elote mgbe ịbatabụrụ n'obi igwe m chọrọ ịwara ọsọ mara kịta n'elu ka anyị na-aga nnọzi bụrụ nna na nwa okwu anyị na-adaba biko nọọ maka ife igwe ngwale ka ịnabata ya nọọ ka ị bụrụ anyị ndị isi na-elekọtara anyị ndị nche ka obodo anyị a ka ọ dịwaga mma karịa dị ka ọ dịbụ na mbụ ọ ya ka anyị na-ayọ gị biko melie anyị ya ndị Igbo si na ụmụala ife ka ndị okenye kpeji okwu ụmụnna gbọ igbe adị amanụ nwanze ebe nne ya nọ n'ọgba okwu ebe mana m fụrụ n'anya anụgo m ife a ga na-atụ jide kọnsida ana ya ji ekwu mbe anụ n'ikpu mbe gbọ ka m fụ onye ga-abata n'obodo a gbakwa Igba ife ga-eme mụ abụ igwe ga-akwụ ọtọ gwa gị igba ife nchọrọ egwu anyị ife ọzọ m chọrọ ikwu bụ na mụnwa bụ igwe na ndị okenye a na ebe a
anyị ekwelugo anyị echi echichi anyị kwesịrị ichi oribo nne nọ na-emesịa anyị ewelu nke kacha mma jie nya ya nwere ochi na nwata nwekwuo kama ọ dị ga agụ na-eche mba ga-akasị ụtọ ife anyị ga-eji gị mbọchị anyị kwadebere anyị akpọọ gị anyị echie gị ife ga-emenụ ịma na agwọ mere ebe jibụrụ agwọ ụmụazị achịrị ya ndị inyom eweziri ya kee nkụ ọrụ ezigbo ọyị nwoke ndị awụnye nri ọnụ gbọ igwe ndị iche biko n'ụzọ ọbụla si meju unu dọmme maka ndị Igbo si n'ugere gara ebe ka a na-ekene eze mmụọ oke mgbo ịmanazi mpanya gbọ mabudo bụrụ ebirigo anụrụ m ife unu ka mbido nna nke kpọ mbulu na n'ụdị ọjịrị ụlọ maka amenyekwa oru unu ịma na obi igwe a na-asọta onye wetara ọkụkụ ka anyị kee gbọ anụ mpọma ka eji bute m nri na ahụ ịma na mmadụ agbasigo ọgwụ nkwa isi achọ ihe egwu mmadụ oge ị na-adakwa ya n'ọkụ ịdakwazị ya n'ọkụ ịgabazi ya ka onye paipi maka na ịdakwa ya n'ọkụ ọmụatụba gị ime mgbe ị na-asacha asachi ịmarọ wabụ nke kedafia ọnwụ ike dị na their blood Paul nga ọbụkara egwuregwu achọkwa m ịgwa gị kwụsị ahụ ngekwa ntị nwekwa ike gwa m okwu ọbụla n'iche ịkparị m ihe ọbụla iche ịkparị mkparịkwa m mana ahụ gwara m akpọta nna nwa m afa alakọkwa m ya ka m gwazie ihe mmeji wee kụwa aghara nkọ na akwara afọ anya tugeda nkọ ọrụ ya bọsị osi ya emepe ọnụ iji eri ji eri ede kpọm Paul ọzọ ife mmemme ịchọ ndị MMM erejistabekwa ọkụfu ndị MMM onwebeghị cheta ya n'uche nwefe na-emeghị n'isi ọ bụrụ na ị ma akpọnwụ m apa nwa amama kpọọ m Apasino onye ala nwaanyị ala Apasino onye mgbu na-ekosi acha bute m nri ịra akwụ na-abịa nwa na bịa kwụrụ ebe ọzọ kwụrụ ebe a ka ya kwụrụ ebe a kịta oge ịchọka mbịa karịa ịla ebe ya akwụ nwefe na-emeghị ị naghị ala ka bịa na ihe ibutere m nri anụmanụ adịrọ ndị isi siri nri anụmanụ adịrọ na ya ibutere m ya ka nrie ga-enwe ịchọkwa nga mme obere gị nye m nga nju eje tụkọnata ya na-abịa ndị manụ ka obodo dị nye n'ihe siri ike efe ịfọ n'afịa obodo adịrọ mma asụrụ ya igwe m mgbe ọ na-abụ ruo n'abalị gị na igwe dị nọsịa ọkọọla na ego obodo adịrọ mma na ego adịrọ na akpa obodo iburuzieli abịakọzigharị Paul nwanne gị ka ọnụ ụbaza na ego adịrọ tụbakọjiri kọnsida be m n'ikpu mbe ọkụ ogwu ndị Yoruba ahụ onye ebutere obi dịga ole anụmanụ adịrọ ọ bụrụ dị azụ ofe ọ bụrụ ndị 200 ọ dịka mmadụ ahụsụ na mmadụ ji agbacha achọ ihe isi na ahụ ọkụ ọ bụrụ na ọ bụrụ na ngwa nne ya na ngwa n'ezie ka garị si aka ọ gbara ya pent ka o egbusie m oge Biko kpochie mazị na mmadụ masị biko
Na one day, you want to call on even men to pass and go. All I know, they get I saw ya call bana. That's all. I say, Tony orange drop. Abasa, why? Oh my friend, can be good. This is a papa we be Samuel on the phone. This Samuel go in a big far. Oh, when you knew foreign upper town there be in a phone. Okay. What's him now, Abasa? Is that you know? I want to go to the shop. You can nobody can say so about that. Oh, wait, they say. Okay, on number number. I don't look what. I don't look what. Now, if the fresh is cake, Ghana is cake. But they would get one day, if I book them where by Sanko, book them where Mopta. Now, be the Mabana. You do. No, when this is Sanko and I told you the request secret of my bike, what you over the Delugi. One day, but some of the rock, why they see the Andina. Look at what why we are talking about Siena, soy. You go bombs in one nest. That's all by Union Chocodo. You go. You say, also by CSO, Ghana CSO, Chief Security Officer. By my village. What's your watching? I like a TV. I pass here, you is so. Now, what's more organization make a soup? But I want never know. Oh, you know what is on this year's Yana. Top no way to get about me failing. I say again. What's your one? When on a modern son, I know this year's ya. More Simba can chop a man of the way you than a year when even got. Chabet, some more bemis. Why can't they be? I can't ever okay, to omnis. I have them. So if an eminent up and a moon, yes, and a babago, but there would be a former by. I know check was you, but I can't be in any condition of no condition of your man. I think we move for Danoko. Space out of Kusina midfield. Can I mess here? Not to check. Did you need it now? I mess out. Name my Mazina, name now. Even as I have some government. Because best have walk streets. And I'm not serious. Well, one you find doesn't so good. What you saw that so good. No, now one day, ten nights a call now. You go buy a good guy. So, Munuriana, I just be about the coin. Oh, but for my Nigga can be you now, Obi the man, now Obi is my bangle cow. You can be you. No, but Obi Agona. No, I know you check about your men's and men's on the street now, people na to the Gwana hustle. Just don't you know if you can so good fan out. Wompa, Obi there, you can be you. You might not have a good time. Man, if not, go be we can't see as the Tilman, like a weekend. As a little sheep meat is lying up, and Imana, Oma Badi Gulap on us. And I did here 2 pipe na rapid. Can you see 2 pipe na? One map I don't know now. Style on against. Yeah, boy, but you before the house. And I was in building now, get back and on the woman, so you know, so on the possible. You go up the Diana, so you go, it's his line. If it, I'll confirm on to me now. Buy Kumba, 1 room, buy Kumba to the 1 room. So never get on by 1 room. I have a good girl, no good to the Mariana. So one night, it's a big pump. You go buy a Karashinko on to Karao. I can now reorganize. You organize, I only see wine in the case, not a blonde over the car. Now, not to go to the consider. Now, that you say, I said, very good. I said, I said, very good. That's Mama. Yes. DPO. N'oge Mọnde ka ịdị agba akaebe n'ọlụ a nchọrọ inye ndị Polo ịmara ndị oke ndị a na-ebi anga
Ama na ịwa fa. Ama. Igwe gawa nke bi polo. Wewe ni papati agwa dịka apati na. Apa nwa mama. Nwa ka tebi. So gọvanọ akwụkwọle ya ka ya zaba. Apasi ka bụrụ ndị ya na-eso. Ga. Ịmana. Ama na ọcha. Ọlọ bụ onye na-eme onye isi ndị nche n'obodo a. Opie na Samson bụ ndị a na-eyi alụ ọlụ. Apasino bụ onye nyere ka o bụrụ onye isi ndị nche ndị abụrụ ndị a na-eyi alụ ọlụ. Ife nchọkwana ka ime dịka DPO bụ ka ifo na inyere aka chọọ ọlụfe ife ya fa ga-eji lụọ ọlụ a ka ọ gaa n'udo dịka egbe na ife ndị ọzọ fa ga-achọgasị fa ga-eji wee lụọ ọlụ a ka e wee nwee udo n'obodo a nke ka nke n'abalị. Igwe ikwu ọfụma chekwa ọfụma mana ihe m ga-agwa gị bụ ilele anya amamihe ọkwa polo gwasị na ya bụ apa gị ịma na ekperima na ha bụ ọnwa ha nwere ego enweghị ike ijide ndị ekperima ibe ha. Ekperima ga-achụ nwa ekperima ma ọ bụrụ na ha bụrụ ekperima ha ma njidenwu ya. Ọzọ dịkwa ka ibia nke ya na-akọrọ ma ọgbakọ maka na imere iru idobe anyị na-akpọzi kasetị otu osisi ọrụ ihe maọbụ masị onye ori anyị mezu ori asị m n'ịbụ onye ori ya si bụ n'ịbụ ekperima na ori ofu igwe ihe nche ịgwa gị bụ polis anyị adịghị enye egbe na mma eji eche nche mana mụnwa ga-eji ike m as a DPO wee help ọfụ na nweta ngwa ọrụ m ga-eji na-eche nche jirikwa my capacity as a DPO make sure na ọrụ ha na-aga ọfụma support ha to any level ha chọrọ ma ya bụ ụkwa na ha rube isi rụọ ọrụ. Ife ekwulu amaka bụ ife nchekwa ikwu okwu gị ya ọ dị mma ọ DPO igwebe anyị ndị oke nwere ife ọzọ a na-ekwu maka ya mụ na ma ime ga-arụ ya rụgbaa ya mma ọ dịkwa ebe mma anyị rụgbaa ya mma ọ dịkwa ebe mma etu isi ọgwụta akụ aka ege ntị anyị anọkwa na Facebook anọ ọdị na-ememe biko anyị ga-agwara ọgụgụ ị na-eme anyị na ọbara na-acha na ya mụ eligo se bido n'isi biko anyị jekwadobe ya ndị mmadụ kere na igwe gbaji wakata eji ka ọ ịsọ gbaji igwe ị na-anya ị ga-achọta ofu onye ma mmadụ na-agwa n'ime ndị otu nso n'ọzọ ndị asaị na ahụbere na tekin n'ọfes ha ga-eji na-arụ ọrụ ọ bụkwa na ma fụrụ mfụ ha ka ha ji egbe ma mma na-arụ ọrụ ọ na-arrest them for an unlawful possession of arms. Dibia nkwa m ga-ekwe gị bụ elu echi anyị abịa binye aka n'akwụkwọ ebe wee jide ọrụ. Igwe enwere m nsọpụrụ n'ebe ị nọ mana ị dara nke a ị dara ya igwe ị dara ya ama akwa m efe isi na ndalụ mana ọ bụrụ maka ime polo
ka ọ bụrụ onye isi ndị nche n'obodo anya afọkwa m ife ọjọọ dị na ya Igwe ajụrụ m ajụ ihe niile dị njọ n'ihe mere Igwe ọ dịrọ mma mụ na gị ma ihe polo na-eme n'obodo a arụ niile ọ na-akpa etu si ama ụmụ nwaanyị enu n'ike anara ndị mmadụ ihe n'ike na mpụ ịmakwa ndị anyị bụ Igwe si na ihe mere na ọmaka polo na-anapụ anyị ụra n'anya n'obodo a Igwe ya ka m chọrọ ka ị mara ihe niile polo na-eme dị njọ mma kwenyekwe n'ihe na-ekwu ịta anyị n'ebe iji egbe Igwe iji egbe mma oji ekwe egbe mana polo ji egbe achụgharị onye ọbụla ihe polo na-achọ nnọọ bụ ka ọ kpanite obodo anyị a kpọọ isi n'ala mana Igwe ikwesịkwana ị na-eme ihe ịkpọkọta ndị gị na ha na-arụ ọrụ ka anyị tụkọrọ uche anyụkọ ọma mmiri ọgba ọfụfụ mana ịkpọrọ anyị enwezighị nke bụ eziokwu ịnwa na ife niile Apolo na-eme bụ ka o megwala ife anyị mere anyị emekakwana ya ife ọjọọ Polo ewele ya tụnye na nga n'ife ọjọọ bụrụ onye nwa mee mana abịa kịta anyị mee ya ka ọ bụrụ onye isi ndị nche ọ bụrụ mmenye ka anyị menyere ya ka ọ chịa ka nwekwana nke bụ eziokwu ọ ya chịtakwana ọfụma Igwe asị m mba ọ dịrọ mma maka ịma ihe polo na-eme n'obodo a were onye isi nche ya polo ịchọ ka o gbusisi anyị nche niile ịchọ ka anyị gbusisi ya Igwe aka m kwụkwara ebe m kwụ na polo adịrọ mma ime onye isi nche ọ dịrọ mma ọ ga-ebusi mmadụ n'obodo a mgbe ọ arụta ọrụ isi na ọ ga-arụta ọrụ a Igwe ọ ga-arụta ya ba ịma ụmụ nwaanyị n'ike na-evugharị egbe ọ ya ka ọ ga-esi rụta ya ekpele m bụ na ife ọjọọ niile ọnụ na-ekwu ya eme na ọmamme ndị uwe ojii nesịrị anya si ka enye polo ife a na ọ ya alụta anyị bụ ndị okenye ekwesịrị na-atụ egwu ka mgbazi gị eziokwu polo anyị na-afụ ife gbasara anyị ife gbasara obodo a ji ya n'obi ọ bụghị eziokwu maka ile ihe niile ọ na-eme n'obodo anyị mana ọ bụrụ eziokwu ndị ofensi enechago n'anya ka fa mesi ife niile fa mee akpọkwa m ka nchekwaba n'obodo nwa na-echekwaba obodo ofu nke afanye go m ikike mmụọ egwu dịkara kast godo onye ọbụla fenza ya n'ụdị ya na nwa nwa obi dị ka fa buru bube n'ime nga akwachagoro ya tụọ down na kịta faya amazi fens na nwepụ mmadụ ochie mmadụ ife aka nga na-arụ fenza ya n'ụdị ya na maazị Comment ça va bien? Ça y est. Non. Ukumo. Ngwa gị na arụ adịrọ gị. Gwa m na arụ adịrọ gị. Asị m na nwa gị. Na mụ agba gị pas. Mụ atụba gị ime. N'ezie n'ife imere onwe gị. Uju nwa. N'ife ime onwe gị. Isi otu a ịlarụrụ ụra. Oyi tete n'ụtụtụ. Isi ebe toilet. Zumụrụ ebe a ikegwu ịmata na palọ. Isi na palọ ekpuru ute mata n'iru ụlọ. Zakwa ụlọ nkịtị ekwere gị. Ọ bụna dị nni isi tekwu na afịazi ya arụ. Ụbọkwa na efe aka gị na mma anyị kpa. Ọzọ mmejọ ofie nke mme nọ ịma nkwezi nka nwa mmiri tọgbọ iko n'ụlọ. Ka eki esi mmiri tọgbọ iko. Nye mfụta nwa mmiri tọgbọ iko. Mba, asị iko nsọ movies. Ya ahụ mmiri tọgbọ iko. Maka na ime TV eji mmiri tọgbọ iko. Oke, inu ụlọ na onye nyuche esi ụzọ ọ na-ata ozutu ijiji. Ịma na na ijiji nọ na. Ya bụ nwa lele onye ala anụ onye nne ibe ma n'igbo ezigbo onye ala.
ibe ezigbo onye ala bịa apachino ka abịakwa onye gị na-akpọdo onye ala sef gị wipụ onye ala nke gị ọgbọm onye ala bịa biko nnukwu nwanne gị jide consider ọbụkọ maka na ịbụ onye ụlọ isi ama ama na ọgọrọ mkpụ n'ala maka na onye na mmadụ nso na n'isi ezi ya onye kiji akọ eri biko abụkwa nwanne gị ọkwa uju biko zianụ ofie ka nna echite na ịbụ nwanne m nwaanyị bụ nke ọzọ ọ bụ na ọ bụrụ ya na onye Igbo aishi ka ọ bịa ebe ọsọ na ma amapụ ije chụ mkpọ njesi abata ọ bụla ka zumo ebe ahụ kọmọ ronye asaghị kọmọ ronye ebe a na ukwu iji akpọ ụbọ ya onye ala nwere ofu anya ịmụ nwa omekata nwa ofu anya diot buru dabere mụ na sọka ndị chụọ mkpọ n'ilo dị ka bee yiri ị na-adị ime ife na-eme obodo bụ igwe a na-eti o a na-ezukwe mgbe olise a na-akụ o a na-eme nticha dị a ịbata n'ugwu enwere ife ịma mfu atọ apasi nọ na-eticha onye ka na-arụka ọ bụ mụ na-emecha ihe Enugu 042 for life Enugu 042 for life isegokwu ife achọ ichagokwa anya achọ isegokwu ife achọ ichagokwa anya achọ ichagokwa meme wanda ife neme usadiro neme yeah boy so jawa together come you dey miss lava there any go what go why hey nigga na dey now by this time try to dig down the pay account Hey, ¿qué fue de verdad? Go down. Hey! Ọkwa okpu ka nwa akpa gbakpagharị. Gawa n'iru ọsọ. Hey! Anyị na-ebu ogbu akpagharị kọndọm. Ọkpasị anya ya. Kevin, Nnakwa 8 hours ka this girl shi n'abalị ahụ. Hey! Igwe ofe adịkwa mma o. Hey, nne nwekwa ya. Ọ dịkwa ka eje. Kebisi. Aga m na nke enyi m. Ka ishi n'abalị a. Ihe na nke enyi nwoke. Nke enyi m. Ije huete ote. Ọ na-efe bifa. Na nwa bụ okpu akpagharị, okpu ka o bụ akpagharị ife. Ma ife na-enwe n'iwu kọmụ na kwesịrị ịdị na mana ife dị ra wee. O ji akpagharị ihe. Ka enye a na-eto ọịtọ. Nke a ka iwefu. Okwu n'ihe ome. Ọ ga-enwezikwe ọ bụrụ ife ọjọọ. Esi onye ezigbo ife ọjọọ. Ọma nwa ọ bụrụ ife ọjọọ mana ịma na ndị Igbo si na ọbata nkwa arụsị ngwere bịara ọrịrị maka ọrịrị jere ngwere jekwa ọrịrị ma Bachida confirm. That was the wife from North America. What if I am I just reach what if I like ya couple? No, what if I am but I just saw by any side I would tell me by who moved Magmada for by into one whoop, feel my friend. Bikunu rapun kan na wana chiji gukwa.
Bogo rano. Gas. Michono iso. Okay, maganda tell you de. Mbe maganda tell you de. Ekija sisi rapi. You got sisi rapi. Come on, move your son. Again. I want to watch BTS over 2.5. Okay, okay, all. How did you make a marry off? Eh? Mono chelo no yes so we can be do shake. He just the money is to. Can be come on. Apasi wele wan yo. Can see move for kije we tell me na so to be. Akate bi ka. Come on. Move boy son. Akate bi. On just ntinye we fute mewe. Ebe na ga ebe ni so ka ihe si no ya ka gbacho. Oga na town. DPO ndi ama. Bike wona kwiwe. Ewoni we na just be na enye gi so. E ma no ife na eme de je ebe mo. I can just wear come to down. Come there, come malo, no can chop. Yeah, man, you say from office and be a camera gets so everybody go benaga so then chief we be so guami ho camera. They want to be well. I'm on the brought back him around even when they buy the village in actually you go and do to I well Tiena ebe make question no work with female. Iso kwa na agwakwafa na ndikwa clean but ife nne ihe niile ama m ihe niile mana mpa gwa m ihe ikwe bịa enwe ihe ikwe maka ya bịa gwa m ihe a ka m gaba ebe nche ịga okay mpa ị mana gị onwe gị dị aware n'ezie na ndị baya enyego m chief security ama m na ọkwa tinye gaba abụzi onye isi ndị nche mana mpa ị mana ife ma enwe ebine na ewu atụrụ iwe ndị a cheke ne na ndị a meta mma ma anwụọ bụrụ m tie na sanko sọsọ ofu nwanne m nwaanyị atụbịa ime ọ dị mma na ahụ mpa biko nwere nchi iwu ihe ọnụ m nọ n'ọkwa ya ka nka na-eche ama m na nkwu ya na inwe ike itie m na nga mana gosi na dị ndị ọka na-atụ gị ụjọ ọkwa ekwuo ofu isi na ya esi tinye gị na nga ekwuo nke a tinye m na nga ihe ọnụ ihe nwa mpa achọrọ m ibido zuzugbo ori esi n'ọgụ ori ọ mụnwa ga-eji aka m gbagbuo gị ama m n'ime eme m ụdị ife a na ọ bụrụ maka oge